meredo ona bomobo chuku gini ka me Hallelujah. Hip hip hip. Hooray. Hip hip hip. Hooray. Hip hip hip. Hooray. Hallelujah. Amen. Ụbọchị taa bụ ụbọchị dị oke egwu na ndụ anyị niile nọ ebe a. Tupu anyị awa achịcha, ọ ga-amasị m ma ọ bụ na ofu onye n'ime unu ga-ekwu ofu okwu gbasara ọnọdụ a anyị nọ n'ebe a taa. Otito dịrị Chineke. Na ndụ ebe. Ka akwụkwọ nke bụ eziokwu, achọrọ m ikwu obi m ugbu a. Tata tosiri ịbụ ụbọchị m tosiri inwe aṅụrị n'ime obi m, mana aṅụrị adịghị m n'obi. Aṅụrị adịghị m n'obi ma ọlị. Ọ maka gịnị? Kedu ihe m jiri kwuo okwu m kwuru ugbu a? Ụnụ ga na-ajụ onwe na ajụjụ kedu ihe m jiri kwuo ya. Ihe m jiri kwuo ya bụ lee nwa m Christopher, ndị ebiri ya na ha lụrụ nwaanyị otu mgbe amụchala ya ụmụ nwa ma nwa nwoke ma nwa nwaanyị. Lee ihe ha mụtara otu nwa nwaanyị. Ọ bụrụkwa na otu nwa nwaanyị na otu nwa na ihe ha mụtara. Biko pastọ, a sị m na-agwa gị ka ị yọrọ m Chineke ya biko nye n'ụmụ nwa nwoke ya nyere ụmụ nwoke onye ihe m chọrọ. O nwere ihe m mere ya ọ gịnị o nwere nke ịma ka ihe na-asịpụtara ekwesịta ọ bịa m ka m kwuru ekwela m obi nkwobi ihe nyere ụka agbọwa ekwela m obi ekwela m ya biko lee na mmanya nwụọ nụ mmanya ụna achọkwana ịnwụ mmanya ma nwụ nkiri lee ka maba ore m ụna achọkwụkwa lasịa m ugbu a na-achọghị sọsọ nata keeki lee na ya ma awa keeki ka m were ọkwa ya o na-ele m n'anya. Nsogbu adịrọ mọmị na-abịa anyị ncha ga-aje kọtụ keeki m. Obi m onye mfụ n'anya onye ya mama kwuru kịta ka eji na-emebe agwa obi n'anya mama etinye n'obi n'anya mama. Nke a bụrụ izizi, nke a bụrụ ọ kụziri gba ya nkịtị. Mama, ọ dịzi nnọọ ka ọ ga-ana n'ala. Nwa m, ama m ihe na-agabiga. Obere oge a nọrọ ebe afọrọ m ụdị ọkụ na-achaghị site n'aka nne di gị, ma nsogbu adịrọ ya. Chineke ahụ nyere nwata nwaanyị emesinye gịnị kụnye gị nwata nwoke. Mgbe afọ ọṅụ wee mee gịnị ezuo oke.
jisi ike n'ekpere ike agwụla gị ihe ọbụla na-eme tụkwasị Chineke mama ịkwadosigo ọgọ nwoke ịhụnanya akwadogono m ịgba n'ụzọ eteka ama m ka m ga drọpụrụ ya na pak nachighatazie nkwado ọrụ Okay. ezi mama O dị n'ime room. gaa kpọọ ya na otosi nọ n'ebe a kekele mama si ya n'ọkụ hapụ ya afụgo m ya o si narị esisiro n'ike mama Biko bịa nnukwu ijebe ịma n'oge eteka ị ka ya ejekwa ọrụ. Biko oge na-aga bịa. Imi tarube 5 ebe a. Hell, biko gwara m n'otu a ga izete m ule na skọpụ na-eme PE. Bịa biko na nduzi niile. Ihe a mma na iwe na skuul n'ụtụtụ ụmụazị bụ ya nara ụbọchasị ya. Ngwa, na-enekwa anya nekwa ya. Mgbe anyị na-agbọ anyị ji akwụ ụgwọ akwụ ngwa na-ekwu jeneral. bịa Juliana ka ọ bụ banana ka a na-akpọ ka Juliana ihe anyị na-eme ugbu a o ihe tosiri ime o si na-ajụ ogo o ihe a ka ị tosiri ime Juliana Onwe ihe ịchọ ka m merụ gị. ị na-ajụ m ụdị ajụjụ a ihe ji jụọ m ajụjụ a ọ ka m saa gị Ọ bụ na onwe ihe ịchọ ka m merụ gị gwanụ m mmerụ gị a. ngwanụ ma saa gị ajụjụ a ị jụrụ m ugbu a achọrọ m nwa nwoke Juliana nye m nwa nwoke ọ ihe m chọrọ nye m nwa nwoke ọ ihe m chọrọ Mama ị na-asị m mama gịnị kama ị ga-abịa n'ụgbọ ikpere n'ala si Chineke biko nye m nwa nwoke nye m mkpụrụ nke afọ ka m mụtara nwaanyị a nwa nwoke gị nọrọ nga na-amali elu ka ntị gị nọrọ nga na-amali elu ka ihe akụkpana ihe a na-eme gị ihe a na-eme gị bịa eso m bịa nga ugbu a hapụ ihe Ọ bụrụ ihe ọmụmụ nke ọ bụ ọ bụrụ ihe. onye ọmụmụ ihe ahụ gị nwaanyị ihe ahụ nwoke nwụrụ nwa nwaanyị si n'aka ugbu a pụta gị pụta ha ebe ahụ ugbu a ma bịa kofu gị aka gị ahụ ichi imeli ya ahụ leenụ gị ịbụ osisi kpọrọ nkụ a sị gị na ịbụ osisi kpọrọ nkụ ụwa niile ma ya nye m nwa nwoke ga-ajụ nwa akwụkwọ gwa gbaba n'ugwu eso ele mmadụ Ọ na-ekiri TV n'ime room. magidele TV ọ na-ele onyonyo ugbu a elekere gịnị o ji eme gịnị ị na-agwa m na mma gị ebidobeghị sibe nri abalị ha Juliana akwụghị na mma gị chọrọ ịkpasu m iwe ọ chọrọ ka ọ kpasu m iwe tupu m ala vileji mana ọ ga-ahụ ọkụrụ ya
Ah, ma. Ndị Igbo. Nwa. Mama, anọ m n'ahụ adịrọ ka eke ime. Nwa nwaanyị, ahụ dị m. Onwe ihe megị m. Christopher, ya na ọ bụrụ na a sị na ahụ adịghị m n'eziokwu, ọgwụgwụ a ka ị ga-abịa lee m. Christopher, mana ị gwụrụ agwụ na nwoke ewuzicha mfa. Juliana amịgbuola gị. Juliana efoshiela gị eze. Enweghịzi nwoke. Esi na nwoke pụọ. Na ya ma gwago ihe ahụ Juliana chere na ọ ga-eme n'ụlọ ga. Aga m emebishi ya. Ọ ga-ahụ ọkụ. Aga m emebishi ya. Lekwa anya chere m agwago tupu gị gara hụ ụra. O nwere ụka dị mkpa mụ na gị ga-akpa. Achọrọ m ka ị bịa hụ m ka anyị kpọọ ụka. Ị nụrụ ihe m kwuru? Mama, nyetụrụ m anụ ka nta. Ọ bụrụ mmanya gị nye m aṅụrụ m. Anwụ na-achagbukwana m ebe a nọ n'ọma ebe a. Chere m agwa gị. Anụrụ mgbe ahụ ị na-agwa ndị mmadụ ị na-akọrọ ha na awụmụ ha amụsụ. Awụ m amụsụ. Anyị na-aga nzukọ ndị amụsụ n'ime abalị, n'ime nderi. Ihe anyị hụrụ ugbu a awụghị mmanya ha ndị ọcha na-akpọ fruit juice. Ihe awụ blọọdụ. Ihe awụ blọọdụ nke anyị nwụfọrọ ebe ahụ n'ime abalị. Nsị m ahụ tọfụ ya ugbu a. Gị chọọ gị bịa soro nwụọ gị nwụcha anya gị nwụọ. Ọ bụrụ ọgwụ ọrịa gị. Chineke dị n'ụjọ. Ya ihe ndị mmadụ na-ekwu bụ eziokwu. Na nwaanyị agba amoosu na ọ na-aṅụ ọbara. Chineke dị n'ụjọ. Ya sị ka m mee nwaanyị a. Ya sị ka m bịa machagoro elu nwaanyị. Ya. Eche m si na ịkpọrọ ma. Biko jee kpọọ ya ọzọ. Kpọọ ya ọzọ. Ndị a ga-ajụkwa n'oyi. Chelu mama lo. No. Nwaya. Bani. Ogini. Me pedi não.
gịnị ime? Kezi mama. Ọkwa mama ebidogo ọzọ n'ụlọ. Mama ebidogo ọzọ n'ụlọ. Kwa? Mama! Mama! Rapia, biko. Kaili, rapia. Nne. Gịnị ka mere do? Ọ bụrụ na m amụta gị nwa nwoke, gịnị ka mere do? Ọ na-bụ mụ bụ Chukwu? Ịma n'ime ezuzu. Ị na-achịkwa m na Juliana ọrọrọ gị were ụdọ kwee gaa gị n'ụlọ ka ewu kpụrụ gị gaa n'ụlọ ọgwụ ka ụmụ mee lab test gị kwete. Mama. Ọ bụ ụfọdụ na nchecha ya atọ m ka ọ na-ewe ụzọ nwa m nwoke. Mama. Ọ mụ gwa Juliana ka ije ụlọ ọgwụ. Nwa oge Juliana ji wee dọkpụrụ m si m ka ije mee test ọbụla. Ọ mụ bụ onye si Juliana ka ije mee test. Akpọ Juliana si aka ije mee test maka etu isi enye nsogbu maka okwu a. Mama lee anya ka m gwa gị. Eji m rizọtụ karịrị 6 na-egosi na mụ na nwunye m na anyị ka ya amụ nwa na onwe ihe na-eme anyị. Ịhụnanya ọ ihe mere m ji wee sị na Juliana nwa mụsụ. Juliana nwere di na mmiri. Ọ mụchichara ụmụ ya niile na mmiri. Mama, ọkwa dị Juliana ịkwadoro m si na nga anụ. Akwadoro m na a ga-anụ Juliana alụrụ ya lụbata. Amakwa m na Juliana ga-awụ osisi kpọrọ nkụ. Enwere ugbu a agbapụtara m onwe m n'aka ya n'aka ndị amụsụ. Ihe m na-achọ ịkwakere bụ ọ bụrụ na ọ dịghị ka ihe m na-ekwu ọnwa asị ngwanụ gaa lụta nwaanyị ọzọ. Mama, ahụ m onye ụka. Ahụ m onye ụka onye kwere na Chukwu. Ụka anabataghị ịnụ nwaanyị n'ama. Akwụkwọ nsọ anabataghị ịnụ nwaanyị n'ama. Mụ na onwe m agaghị m ịlụ nwaanyị n'ama. Ana m eji ụka kpọrọ na Chineke. Ọ bụrụgodu so ofu mkpụrụ nwa nwaanyị a bụ nwa nji, agaghị m ịlụ nwaanyị n'ama. Ọ bụrụ ike a ga-esi kwuo onye na-asị taa agaba nke nwa na nwunye gị onye nso aghọọla ndị iro. Mama, nkata edego. N'anya m agwago ugbu a ka agha ahụ bidoro. Ugbu a Chai Chineke, ka ihe kpatara ihe niile ndị a ji eme. Ka ihe mere mama achọghị ịghọta na ọ bụ nke bụ Chukwu na-enye nwa. Emego m ihe niile ntosiri ime, jee ebe niile ntosiri ije. Ndị ọkachamara bụ ndị dọkịta ekwugo na o nweghị ihe na-eme mụ na nwunye m n'ebe ịmụ nwa dị. Chineke na ekwena ka ihere mee m. Gosi ụwa na sọ gị bụ ofu Chukwu ezie. Nene ọnụ ya gotewa m ice cream. Biko achọ m ka nwa m abụrụ ọrọdọ. Ọ ibi ya na-eje Miss Nigeria. Ana m azụ ya ka o jelu m Miss Nigeria biko. Nwata ka o lie ego nna ya. Ego nna ya ọ na-egone ya no earring gonye necklace.
Or ice cream. All that ice cream or bun and I So bad wrong go to see French and go to ice cream. No, na papa ne. Because jebe. Ngwane ya bia ke bia jebe no. Nyo go. O ko si agogo. Ni hoja na paka ge. Ha! Nnem ya. Eto akun sa azubuchire mo nwanwo. No ni hu esom. Na esusu ono ka nketa na busu. Mama. Ha paka. Ele ga ihe wo ha. Ihe wo no na emu bodi mma. Mo atori to wo he wora akwa. Oh mama, sorry. Iwe wena go. Sorry wo mu. O wela iwe wela. Ha? Ya kwa nne kwokure ire kire tige mokoro aka n'ọnụ. Juliana. Ama mmụọ gị na-akụziri nwa nwoke ihe ọcha. Mana nwa nwoke tupu ọ mata gị. Ọ maghị nwaanyị. Ọ maghị ihe wu isusu ọnụ. Ọ maghị ihe nweta nwaanyị aka arụ. Ụda ahụbe otubeghị pant nwaanyị. Ọ gị kụzichara ụmụ ihe ndị ọ na-eme. Ịhụ na gị ekwekwanụ kewu na-eso ya. Okay, mana ọ dị ka mama itetebe ụlọ ọkụma tata. Ego ahụ. Ihe nke ọma. Gotakwa, igotelu mama ya ha ngwara. Okay, so bad. Aha. Ngonya m. Nye ogen. Nye m ego ahụ. Kedu ego? Ego nyere gị. Nye m ego ahụ ego m. Kezi emechikwa nye gị. Ego m ka ọ bụ. Nyere m ego m. Ego ahụ ka ahụ kwara n'anya nwa nwoke nyere gị. Si gị nye m. Mama, ihe a bụrụ ego gị. Nye m ego m. Ana m wasị gị ga were ego ahụ ga-gotere m ihe. Achọghị m ka ị ga gotere m ihe ahụ. Ahụghị m nwa ọtakara. Nye m ego m. Mama, ọ bụrụ ihe a bụ ego nni. Ọ sị m si na ya wee gote gị ife. Nye m ego m eti gị n'akpa. Gagoro ihe m chọrọ. Mama, sọ m nye gị ego ka igoro ihe. Ọ sị m si na ego gote ife. Ọnwụ ihe okwuru wa ashị. Iwu onye zugbote ashị. Ọ sị gị were ego a ga gotere mama ihe ahụ. Ọ sị gị gotere mama. Anọrọ m ya ntị akpọchi gị. Mama, ihe a bụ na ego nninu. I were ego a elisikwa nninu ụlọ a. Inye m ego ahụ ugbo m akwụbichi ego. Agbanwere gị ahụ ụlọ ahụ. Nye m ego ahụ ugbu a. Nye m ego. Nye m ego. Julia. Mama, nye m ego ahụ. Mama, sị ihe a bụ ego nninu. Mama, ihe a dụrọ mma. Ihe a bụ ego esi m ego nninu. Nye m ego. Nye m ego ugbu a. Nye m ego. Ọ sọkwụsị gị. Nye m ego ugbu a. Anụ ọhịa. Ndị ekwu gị na-ere. Agbụsị. Mama, ihe a dụrọ mma ahụ. Mama, ihe akwa ego nni. Onye m na-ebukwa ọnụ n'ụlọ ahụ. Nne di mo, mama ogini o, rapụ ntabiri, gịnị ka mere do? Tobias! Tobias! Onye ihe mere nwoke a? Onye ihe mere anụ ọhịa? Agara nọ na gbachie geti. Ọ gọrọ ya gbachie geti. Ọwụrụ gị na Tobias! Tobias! Ele ebe gara? Ejere mposi. Ị gara mposi? Ejere mposi. Ọ ihe na-arụ n'ụlọ a. Oge ọbụla gị na-eri gị na-anyụ. Ị gara mposi. Mama, ana m arụkwa n'ọrụ n'ezinụlọ a. Ana m echekwa geeti ọnụ n'ụzọ a ụtụtụ ehihie abalị. Ana m asacha ụgbọala ọga. N'onwe ihe ndị a niile ejiri chọọ ebe a mma. Ọkwana m na-edozi ya na-azachasị ebe a niile ma n'ime ma na mpụga. Ana m arụkwa na nnukwu ọrụ ebe a. Ihe mere o ji dịrị gị ike etu ahụ n'iwu agadi nwoke. A sị gị gaa n'ụlọ gaa obodo ụlọ gaa na hụ ụra zuo ike ị gaghị ekwe ị na-achọ kobo n'afọ ga-ebe atụkwuru ihe ndị na-arụ nọnsens na-arụ ihe nna maghị isi ya ma ọ dị ya mere ebe ụzọ agbaghị aka ntị ugbu a mebere m ụzọ m apụọ. Ọ gasị m gwa gị ka m gwazie gị ọ gasị m gwa gị mee ekwekwana ka isi n'ọnụ n'ụzọ a gafee naanị m nwere onye ngị na ya so ọ sị na ebe abụọ obodo mepere emepe na gị ya efu. Christopher sị m otu a ka o si gwa m esi n'ọnụ ụzọ agafee nwa otu a ka o si gwa m ka a ghara ịchọ nke gịnị jiri mme ọ sị ka a ghara ịchọ gị achọ nke m jiri bụrụzie nwa sukuru nke m ji bụrụ onye kpuru isi ka nke m ji bụrụ gịnị gụ ọ bụzi onye nchekwado m prison warden m ọkwa ya leenụ m anya lekwanụ m anya Christopher ngwa m si m apụ na apụ Christopher m mụrụ amụ n'afọ kụziere etu esi asa ahụ etu esi eri nri mgbe ọ nyụrụ nsị ma ehicha ya otele Christopher etoolu ugbu a sị m apụra na ọ gị chedo m ya mepere m geeti ugbu a ekwela ka m baa gị ime o
maka a sị na agụ ọba riri nwa ya ọwụghị anụ awọ ga-akwụsị ya eri n'ihe ọ ga-eri awọ taa ya takasịcha ya ọ gwara na ihe na-agwa ịgwara mba gị ime ugbu a mepere m geeti ahụ elulere aka m dịkwa ọcha lerekwanụ m aka m dịkwa ọcha ọgwa m mepere ụzọ asị m apụla abụ nwa sukuu iji wụrụ onye nche m ka oge m mepee ụzọ m akwọ ya amaghị ihe ahụ o nwere ọgwụ ịgwọrọ ikwe ihe na-ekwu Tobias agwakwa ihe ọ wụga ahịa esekachala m ya echekachala m m kecha mapụ ajụ m ajụjụ iberibe nne gị ka ị na-ajụ ajụ nne gị kpuru isi nne gị nwa anụ ọhịa nna gị nwa anụ mama ebe ka ị na-eje jụọ nne gị na nna gị ọkwa ebe a ịma mbata ebe a taa ọ bụrụ ihe ị kwadoro ọ bụ ihe ọbịbịa ị bịara ebe a bụ ka a chụọ m n'ọrụ si kwurozie maka gị chụọ m n'ọrụ a Adam biko ihe na-ekwu ya bụ mama ọga ya na ihe ọ na-akwa n'ọnụ n'ụzọ ama ya na-akwacha ịmabi nwa ya ntị na mụ pụtara ya na ya na-apụ apụ na-asị ebe ka ọ na-eje ya apụkwana n'ọkwa maka ofufu ya ọ na-aba Tobias ike mama agwụna m ka ihe chọọ ka m mee hapụ ya ka ọ pụọ ọnụ ọgụgụ ya pụrụ ya pụọ ọ pụcha ọbata onwe ihe ọbụla ya eme mgbe ọkụkọ anaghị ebekwana ka ihe ji m hara m n'ọkwa ha na eze nụrụ olu m echi kịta na-asị nna m Tobias n'omekwa Tobias n'omekwa ọkwa maka ofufu ya eme ebe a bụ obodo mepere emepe ebe a ọ dịghị ka ime obodo Tobias hapụ ya ka ọ pụọ ma mfu ọ bụ ọzi nwatakịrị o eneta nwa onwe ya anya ka mmadụ zuo ọnụ nke bụ ike ya jebe biko ka mmadụ fụ ụzọ na-ahụ ekwukwe echi kịta akpụrụ m n'ọnụ mana madam na ele ka edokwara na ele ka edowuro na ahụ ọnwakwanụ a sị m ka mbịanụ nali obere ikuku na-arịkwa n'anya ma nke a nwa nwaanyị pụrụ ọlịlị ka nwetụ na-efe n'ọlụ omume maka nwa ezu ohe ebe ọ na-eto maka akpụkpa ji agba mmadụ n'ahụ mmadụ agba akwara onu maka onye gara nchi na nsogbu efe enyi ya kwa mara ma akpaghị anaghị ekobatasị ya erugwe mgbe ya ekobata hapụ ya mana ịchọkwa ikobata ya mba nwa abata ekobatasị ya ndị na mmadụ onye ọga nwere ike ịbatara na geeti Tobias! Oga! Tobias! Oga! Tobias! Ugboro one ka m gwara ekwena ka mama m si na geeti apụọ. Gburịtọ. Oga mgbe ọ na-abịakwa na geeti a sịkwara ya mma chigha azụ ekiri na m okwu n'isi ọ na-akwa geeti kwaka nje ka mụ na ya zọwa geeti ya o wee chọọ ịnwa bi ngwa ya ntị m wee zere onwe m ọ ga-efu ihe mụ na ya jere na geeti ya mere Ihe niile anyị na-ekwu onweghị nke doro m anya. Ihe na-agwa nkịta bụ na ị ga-eje chọọ mama m dị shọ na ịkpọnatara ya na kọmpaụnd a bifo chi jie ịlụ na ihe na-ekwu ọ ga-anụgo m anụgo m ka nje mmụọ ejuna ka m were mpalaka jee mmụọ ejuna afụgo na ịchọ mmụọ abụghị mmadụ ije mmụọ ejuna ọ bụ na mmadụ a na-achọ ikiri mmadụ ibi okwu n'isi na ọ na-achọ kịta bụ chi ọnụ na nnọ n'ụlọ itiri na nnọ n'ụlọ nga ke nnọọ dị ọnwụnwa be ya nkụzi ya na-akụ nwaanyị abatabe mba chegodu ka ihe melu iji wee kwelie ọ narụghị ego niile a wee si na geeti ya wee pụọ. kedu ihe ịchọ ka m mee nnụsị ọgụ ka ọ ka mụ na ya kọba ọnụ ka mụ jiri ụdọ ma dị ya n'ụlọ ka m so alịbịa ka ọ bụ nwatakịrị ka ịchọ ka m mee ike agwụkwala m amapụ m ihe ọzọ m na-eme enwego m oke m zie ihe m na-ezi
na ya ama nzu ike n'ụlọ ngwa nye nnukwu ego ji wee pụ ọnọkọta kịta ọdanye n'aka ụmụaka omekome jụrụ ebe niile na-agbagharị Chukwu ekwekwana Chineke biko duru n'ọnwa anyị ọdịnatalụ m ya n'udo biko ike nji akọ akụkọ adịghị m ka ọ bịanụ nke o buru m ebo ke nnọọ ụdị ihe bụ ihe a ike agwụgo m ike agwụgo m ele agadi nwoke a tobe ya asị Tobias! Ibata? Abata gum. Chukwu ahụ izie. Tobias, ole ebe gra. Ama nne na tupe ụzọ hapụ. Ngebere ụzọ ewe. Ahụ izie Chukwu na-ebata. Oh, keep the words ezigbo mmadụ kwa ya. Tobias, nne m. Abatala m. Agara m nnọọ weta shiche onwe m. Bụ asị. Afọ na ịdị enu karịsịa enu. Tobias. No. Ọ gwara ihe m wetara gị. Dịka gị. Mgbado ume. Ele. Lee. Mgbado ume. Mama jee ribe nnọọ. Ị ga-ata. Jee taba mgbado ume gị, jee taba o buru ribe o. Nara nụ m ya taa. Mụ were taa. Ịmachi m agụ na-eso okwu mgbe ọgwa. Nsị ka anyị dozie nri. Buru ribe mama. Were nara m ya taa. Ọ naghị esere anyị okwu. Hapụ ya nsogbu adị. Jee taba nnọọ. Jee ribe. Aga tawa m ya. Tobe. Chineke kigwe. Ịrapụtara. Ndị na-ebijuo wee dọkpọọ kochi. Ibujuru ebuju. Ọgbozu ebe m ya na ịpịachara. Hey! Nwaanyị a na-agbụkwa aja oringo. Mana ọ bụ na m bie nwaanyị a aka okwere n'ihe nne, okwere na gọọmenti. Kedu nna nke ihe mere ọnọdụ m ji na-acha nnọọ ka ụdara na-eri ụzọ. Mama, negodu ihe ị na-ezuzugharị ya bụ na ihe olugo ntutu taa wee sị na mụ na ezinụlọ m ama nwa ezumike. Negodu ihe ị na-adachagharị ịṅụrụ mmanya. Esi na m ṅụrụ mmanya ga-enyekwara m mmanya nwụọ ọkọrọ mmanya biko nke Steve Algan. Mama, nsogbu anyị na-enye akarịgo. Agaghị m edinwuzi ya ọzọ. Oge elugo gị ga-anachiri obodo. Christopher, esi na nga na nga anara obodo. Ọkwa okebere ọkwa n'ihe n'obi. Ihe abụrụ n'obi kemgbe ikwe na-ekwu iwe ya. Ị chọrọ ịgba m otu ele chọrọ ikwu na ịchọrọ ike nne gị agwụla ike nne gị agwụla aga ịchọghịzikwa m n'ụlọ a kwuo ya hụ ha ka ihere mee ekwensu agwamka nwunye m aka ihe ka eji eche chụpụ m n'ụlọ ọkwa ya hapụga agamala hapụrụ gị ụlọ gị ị ga-alụgide Juliana juo ya afọ. Oh, what happened? I'm out of the room. I got my phone on no la. Mama bag you. I'm the nanny. The guy. I can. I can. Give a wire, get him on me. About how long you make. I'll have him on me. You don't even when you go out. I will consume. Ọ ajọ obi ọ ha mere Chineke na hazi ekpere gbara mgbe nwa oke nwụ mgbe aha ka ala ga-agbara na ha dị ya adị mma
I got any more like I don't know and I have time out. Yeah, baby. Let me see it. Let me see it here. Achicha. Hey, Dad. What happened to me? Muna pakichagiri ochori la chibinje, ochori la chibinje. Eu pakichagiri ya mabu ochori ochori la chibinje. Beka ije fu ya bia, aje fu. Akwekumeku. Unama nwete dim aka m udori unu ọcha. Anara m unu n'egbe lụọ ọla. Abụ m oge. Ọga na-akụsụ, madam na-akụsụ, mama na onwe enye pụrụ apụ na-akụsụ. Onwe onye je kweta na ya bụ obere. Onye ọbụla bụ afọ ukwu, onwe onye na-aza afọ nta. Hai! Gbuo na onwe unu, ka mma na unu gbusiri onwe unu nwugide nwụchachachacha kpamkpam, esi m na nche a na-eche. Bụrụzie ọga. Dara, nche na ha ama ihe ha na-eme. Kwere ihe olu ọga na-ahawo, olu madam na-ahawo. Mama no way ekwe kwa ekwe ya na ekwe ya wa bara gadi ma ahia okuru dola ebere mbo ka ha nwuso se ka buru mu wezi no ụlọ na ye jim je do ti se ba ke de bure am dozi ni jana ha mo ya na ha ma ti ya na ha jo ka ha kote agwago mbusi ka ịgba mama nkịtị ihe niile ọ na-eme onweghị ihe ọ ga-eme n'ebe mụ na gị dị onweghị ihe ọ ga-eme n'ebe ọ dị mma anyị dị ike agwụgwọ ke nnọọ ihe mama na-achọ n'aka m kedu ihe ọ mgbe m gburi onwe m ọ ma na ihe ọ na-eme na-ewute m etigokwana m ife m na-edi nga eje ọ dịrọ mma nsie nri ọ dịrọ mma nkunye mmiri ọ dịrọ ọcha kịta nwa nwaanyị abụọzi mkpụrụ nke afọ kedu ihe ọ chọrọ ọ na-achọ nnọọ ka iso okwu ka ọ malifọ ya sị na m si ya m na-agba ọ na-achọ m edigo m amakwa m ihe ọzọ ọ chọrọ edigo m ozugbo mụ na gị ma ebe nsogbu mama nọ mama chọrọ ka anyị nye nwa nwoke mana ọ ya bụ Chukwu okwugo mana Chukwu okwugo nke agwago m gị nwee ntụkwasị obi ebe Chineke nọ Chukwu ga-enye anyị nwa nwoke ọ ga-enye anyị ụmụ nwoke ọ bụrụ ofu ọ bụrụ igbo ọ bụrụ ịtọ biko gbaa nkịtị ka anyị nwee ndidi tụkwasị obi n'ebe Chukwu nọ ejigo m ife mmehie gbaa nkịtị kedu nnọọ ọ chọziri ịchụpụ mbe di m o tie m ihe ọ ma mụla oke m ọkpọ mgbakwu ya nkịtị kedu obi ọkwa nọ m n'ebe ime ọkwa kwụ gị n'azụ arapụgo m gị gbanụ mama nkịtị o mejuru ike gwụ ya ozuo ike gịnị ka mere ije mmemifa ezidim ekezi n'ifu nwa na-akọ o wee bụrụ nuo asị na mamụta gị nwa akpọrọ nwaanyị aga ụfọdụ kpọrọ nwoke ejeduzienu nwaanyị wee dutezielu gị kenụbanuo
madam. Tobias. Hello, Ada. Anatana mo. No. Oh. Hey, kekwa ni gotere m? Ihe ngotekwala gị. Ọ ụka ka nsi, ka ezi ihe m na-egote n'ụlọ ụka. Ewo. Ụka ka ije. Ha. Madam, ụka ụnụ mmadụ ama mbọsọ bụ mbọsọ ụka ebe a. Unu na-eje ụka mbọsọ Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, mbọsọ ụka bụ. Ihe ji ama mbọsọ bụ mbọsọ ụka bụ mbọsọ ebe a kpobere gehu mbọsọ ụka. Ama na mbọsọ ahụ bụ ụka. Mbọsọ na-egbu m rice n'oge ehihie. Doziere nya were anụ. Chọrọ nya mma were anụ yiri eke otu mgbe anya ogige. Biko. Hapụ m aka biko. Mana m ihe njikajiri nọ ebe a bụ maka ngị nwa na ụdị mmasị na obiọma ị na-emeso m ka nkajiri nọ ebe a ewezụga ya. Nsị ya n'ebe a kịta sị na aha arụzi ebe a be nna m ka m na-alazi. Ụmụ amara dị agha na ụmụ omume dị agha ị na-emeso m ka nkajiri nọ ebe a. Mana m nwere mmasị n'ebe ị nọ karịa ọ ga na-akwụ m ụgwọ n'ọnwa ka ị makwu. Ị na-anwa. Iligokwa nni? Nni ha nweta obere nni ha nyere m nni ọ bụ dịka nni a na-enye nwa a na-achụ ara. Mana elere m anya fụ na ị nọ ya maka ọ bụ na ya na ya agaghị ebunye m ụdị nni ya. Enweghị nsogbu, ana m abịa. Mana ma ọ bụghị nnọọ ofu ihe nnọọ aga m asị na tupu arụsịa m ọrụ ebe a wee na sị na m ada arụzi ọrụ na nwa ọbụla ị ga-amụ ga-eyi m otu a nkwurie ka ọ ya dị anwụ m ya ọ bụrụ iyi na nwa ọbụla ị ga-amụta ga-eyirịrị m nwa bụ mmadụ ọ ga-aha otu nha ụdị penti ka Chineke gbara m ụdị penti a Chineke gbara m ka a ga-agbakwa ya o ji ebukwa kọlọm a burukwa ihu m a na-ekwu ka m si ekwu na-eje ka m si eje akwaghị akwa bụ imi m a o ji eburiri ụdị imi m a afọ dị mkpa afọ ogwogwo imi ya. Ọ ga na-ajụzi gị ebe nke a siri banye ya n'afọ esi ya ọkwa nye akpọtara tobe ya asị tinye na geeti toba ebulesi ya madam na-agọzie nye si ya ka ọ dịrị ya mgbe ị na-abụ dọkịta m ga-etiti gị na dadi mmanya ukwu na nke ọzọ na Junior onye bụ Junior? Sarah Onye, ijikọla ncha mkpọta ọ ihe onwe nke a na-anọ ụlọ ma ụjọ ịgagote ya ya sacha ya ka ọ na-eshushu Ihe nwa hapụ ahụ sụchara ụnyaahụ. akwụsịrị Asụrụ m akwa n'ime anyị. ịzụtaghị a sị gị sagharịa ya sụgharịa ya Mommy, m ga-ehepụ ịsarịa ya. Juliana, isi ya ọnụ akpa nnukwu ọnụ Biko dịka ime ma nye ọnwa ya. Juliana na-apị gị Juliana bụ ego n'ebe kichin ahụ ya gaa ncha nshi na owere ya kpojuru gị afere si gị rie ị ga-eri ya si na atọ gị bịrịbịrị ị ga-eri ya onwe ihe ọzọ agwara gị na nwaanyị amaghị ihe echi ya butere m pụọzọ nsị m oriwe biko nye m ego ka m gaa na-eji ngụrụ m ga-eri Mama, gị kpatara ije n'ụdị ihe niile. Ajụrụ m ya ka ihe kpatara njem ndị omume lee ihe nọ m n'ihu ga-esi m oriwe pụọzọ omricha ya ma adọọ ya nwụ ọkwa ya obi adụ nụ mma ọkwa ya ụlọ m ana m eri ndụ m dị m ụtọ lee ya bụrụ iwe ana m erikwa gị ka gị nye m ego gị hapụ ya
nne di mo hapụ nka mbiri o gịnị ka mere ọ gịnị ka mere do ije eme m ife a kemgbe esi na-aga nwere ike iwe izu ụka na-abụ na-abịa ọsọ gị saga mba makwa na iji ego ka anyị na-eji ego abụrụkwa na obere ego mụ na Maazị Mark na lọlọ Morin anyị tọga iwe ji ngwa nsogbu adịrọ mgbe mgbahadụ obi igotesigo ihe mama ga-eji wee na obodo eji gbagbu ya ndị ọcha ọsọ ka m ji wee gotecha ihe niile etiri mmajara ka ọ ghara isi na-enwe ihe fọrọ oji ka nọdụ ebe a biko ana m eche nnọọ ka echi bịa ka ọ bịa pụọ ka m kwuo nnọọ ume ka m ṅụọ mmiri tọgbụ iko iji ọsọ a sị gị n'ọsọ ana m agba ụkwụ ma na-akụcha n'isi biko ya ejiruru ka ọ bịa naba nsogbu adịrọ gbakwanụ mama nkịtị ịma na ihe niile ọ na-eme nwee nke bulie n'obi n'afọ ya ka ọ dị abụgo maka biko jikwa nwayọ ọ mere ya sị ihe anyị ji kwuo eji wee biko bịa mepere m ụzọ ụzọ moto ma chelu ọ bụ na nnata obodo oge m ga-anọ anọ ka ịkpa ya bụ nkata ịchọ gị bịa anyị kpa nkata ịchọgịkwana gị hapụ ya ọ gbasara m onweghị m ji eme ya mepere m ụzọ ma abịa moto ọkwụ na abụọ aga m alaghachi ọzọ n'ụlọ a tụpụrụ na ụzọ ọgịdị ya mepere m ụzọ ma abịa moto anwụ na-acha m ịkụpụ bụ isi ugbo gị kpụrụ m gaga ụlọ ọgwụ atụpụrụ m ka awụme ha akpara isi awụmoshi na azakwachire m biko ngwa mama a sị gị fegbuo onwe gị n'aka ị ga-abịa gị ime ụlọ chọọ ihe ị ga-eme n'ime ụlọ gị na-efere m aka anụmanụ anụ ọhịa alaikwa m ihe anyị na-eme m alaikwa m ya ikwere m nkwa ego since 2 weeks isi na ị ga-enye m ego just obere ego like this chọọ inye m ya na alaikwa m ihe ahụ jeje mgbe ọbụla gị na-achakasị anya maka ego ịgwago m ya anụgo m agwago gị na m ga-enye gị dị ego ọ 5,000 naira ka ị na-akpọ obere ego ka njikere ọ na ọ bụrụ obere ego ọ obere ego na ife ọmụna gị ebido mewe ihe a isi na ị ga-emere m ihe niile mana kịta ịkọrọ gaa n'elu ịkọrọ gbada alaikwa m ya ahụ obi adị m mma asa mgba agwago gị na m ga-enye gị ego a m ga-enye gị gbaa akpị m ọnya ka iji machuo irugo etu a ma good morning Janet, kedu ihe gị na otu Igbo na-eme n'okporo ụzọ? Ma enwe ihe m chọrọ ịnata ya. Ihe dị ka gịnị? Ọ na-eme gị onye otu Igbo ahụ n'obodo a? Otu Igbo? O nweghị ọzọ otu Igbo na-enye gị na-abụghị ụbịam. Ilecha anya si n'ụkwụ ruo n'ala, ị ga-ahụ ụbịam ebe niile. Lee n'ihe anya na-akpụrụ anya ya. Onye a na-ese afịfịa, ọ na-ese gufu. Onye a na-aṅụ mmanya, ọ na-ese siga. Onye a onye mesin chifu ọgbọ mmanụ. Lee n'otu ọrị na ihe oyi. Ọwụtụ ọzọ ka oyi ka ọnwụ nika. Lee n'ụkwụ ya. Onye a ka ị na-achụgharị mkpi
mama ngwa lawa ugwe chetakwa bịa n'ụlọ m o nwere ihe m chọrọ ka mụ na gị kpaa bịakwa ọsịsọ echefukwara ngwa gawa je what jeje ọkọcha ka ọ bụ jeje nke gị leenụ ka ọnụ ya ọ dị na-eshi ushi mkpi ịgacha ga asa ahụ ịpụtara achụ onye karịrị gị anụ ọhịa Adamma ọmalịcha onye yo nwa nne nnọọ ka esi akpọ mụrụmụrụ ekwe nnọọ isi ka ha kpara gị na na-acha nnọọ mee gị nnọọ dị nnọọ pokopoko dịka ha ga-atawa emere ihe ha mere m jiri sị ọ dịghịkwanụ mma ihe a gị na ụmụ mkpi ya nọ n'ime obodo a na-ezuzugheri ọ dị mma ọ dị mma obi dị m ụtọ ụtọ mkpọrọ gị nnọọ ga-esi ka ị dị asa m ọ dị obi dị m ụtọ mana achọrọ m ka ị kwụsị ihe a gị na ndị a na-eme ndị a na asa ahụ n'obodo a ụmụ nwoke a na-enweghị isi ndị a wụcha mkpi ị mara mkpi na-eshi ushi gị gị were onwe gị na-enye mkpi biko achọrọ m ka ị kwụsị ya ị mara mma nwaanyị Mekwa eziokwu ị mara mma so amara m mma ị na-ajụkwa ajụ ị mara mma makwa m na mara m mma Queen Elizabeth mgbe ahụ ụmụ agbọghọ ka gị ịka ya mma nọ ịka ya mma mekwa eziokwu Chineke mma ị na-emezi m na-efelizi ka eze nwanyị ọkwa ka eze nwanyị ihe a ka m ga-eme gị ugbu a achọrọ m ka m mee gị lọlọ nwa lọlọ ka m bidogo ịma na-ekwu ekwu a na-eme eme chere nnọọ m ewepụta ego enwetara ụdọ ego a mbụ mba ihe awụ Chineke $1,000 jide ya achọrọ m ka ị were ego a gaa n'ime ahịa gaa nnọọ ebe ahụ ha na-ere nnọọ ụmụakwa mara mma ụmụakwa ahụ ị na-arụ na nrọ mana nwe ka isi nweta ego ga-eji gote ha gaa n'ime ahịa ugbu a gaa gotecha ha niile achọrọ m ịkpọgara gị di gị ma di m mana enwekwa m di ụmụaka nwa m nwoke nwa gị nwa m nwoke ahụtụbekwa m ya mbụ onweghị ome ama m gị mara oge ụlọ ama m na ị ga-adị nwa m mma nwa m ga-achọkwanụ ka gị na ya nọrọ ka di na nwunye ihe m chọrọ gị ime ụgwọ ka ị gaa gote akwa ndị ahụ masịrị gị gote ya ọ na-achọghị ka ịbụ nnukwu nwaanyị achọrọ ịma ụmụ nwaanyị a na-agba nnukwu moto na-agbacha nnukwu moto ndị anyị na-ele ị na-ahụ n'onyonyo ihe onye a ka m chọrọ ka ịnwe ọnụ nchọrọ gị ebe ahụ nwa m alụwa gị machọrọ akwa ị ga-aga ị ga n'ahịa gotecha ya gị letawa achọrọ m ka ị banye ebe ahụ a na-edozi isi o nwere ndị na-akpọpụ ntị ebe ahụ gị ga isi ha kpọpụ oge ntị otu mbụọ ọtọkwa ya hụrụ atọ ọ ga-afụkwa m ụfụ na ọ ga-afụ gị ụfụ nke a kpọpụkwara na mbụ ọ fụ gị ụfụ mgbe m bụ obere nwa ebe ahụ ibe onye ibu obere ibu nwere ị ga-ebu ngwe na mgba ibu oke ibe ọ gaghị afụ gị ụfụ achọrọ ka m chọrọ gị mma ka nwa m nwoke ụlọ ka obi dị ya mma mgbe ọ ga-ahụ bekweta m sịrị gwa gị ezigbo nwa ihe nke anyị na-amachazi nnọọ na-egbukesịsị na-amacha ife ị na-enwuzi ka ọnwa ana m na-ajụzikwa ka o nwere mmụọ si n'igwe budatara gị ihe nke a na-eme gị ka o nwere ihe ọzọ kwara arụ gị ka otu Igbo biko anwakwala anwa otu gịnị ọha mmadụ ka ọha ọkụkọ leka mgbado ọ mụ na ndị intanashọnal na-emekọzi ihe agago m dijital otu Igbo bụ just analog ka ihe iche na ọ ga-emere m Chineke otu Igbo ka anyị na-agụ nnọọ ka egwu nnọọ igwe n'ụtụtụ na-agụ ya nnọọ ọkwa marịgo ogo mụ na ndị agha na-emekọzi biko Chineke hapụ ozu nwụrụ anwụ ozu Nnem nke ka ime anyị na-eje bụ unu
mana jee ka isi emezi m ọna ka ife mmee gị eri mbọsị gị na nwaanyị ama Christopher akpasị nkata mara m ife ọgwa gị fụzi ama ị na-akọpụrụ m ị na-agbanye m n'ofe ka ife mmee agwala m gị achọkwa m ịnụ aha m n'ọnụ gị ọzọ m na-agwa gị levụlụ ọkwa m arịgogokwa mụ na ndị dịka gị a na-emekọgwa anyị na-emekọkwa ji ọkwa mụnwa ikwekwana nkwa na ị ga na-afụ m n'anya mgbe ọbụla ka isi emezi ọna ele nkịta mụnwa ịhụ gị n'anya onye na-ejighị ego etele nkịta dị ọma ka ego mbọsị anyị nalụ m eji m ya bịa nya ka mụ na enyi m nwoke si edute m ka m wetara ịnya o ji ya na-enya uzuru 5,000 naira biko zi ahụ nalụ m biko m ozuru ezu enweghị nsogbu ma ihe ị ga-emere m just welie aka gị elu mepere m ọnụ gị sọsọ mechikwa anya gị o mepee ọnụ gị 5,000 naira gbuo gị ọkwa ịfụ 5,000 naira ọ ga-egbu gị 5,000 naira gbuo gị ileche m anya site n'isi ruo n'ala mgbe 5,000 naira na-enye m ka ihe 5,000 naira gị ga-emere m na-ajụ gị mgbe ọ bụla na-agwa m n'ilọvụ m with 5,000 naira kpachakwa anya gị o just kpachakwa anya gị kekekwa n'ike ihe a ga-akpọkwa nke ahụ onye ara ụzọ ka nnukwu ụzọ ka ahụ nnukwu moto ya okpokpo moto ahụ si agafere baa n'ime ụlọ a mekwu ka ahụ ke ndị ji ụkwụ agachi ebe agafere ngwa m akwụọ aka na geti ọzọ mama ịkwashọ na mmadụ na ebe a mmadụ nọ ya o nwere mkpụmkpụ nwoke nwụrụ ka nwashi ọ sọ geti mara onye a onye nzuzu agadi nwoke nwụrụ ahụ ama m nọ n'ihe mkpu ka ahụ mama ị bịakwala ọzọ olee ihe imege nga olee ihe imege abịala m ọzọ aga m pụshi ihe ma eri anyụ mama ị bịakwala ọzọ abịala m ị dutere m onye ga-alụ a sị m akwara ọtọ gị ahụ gbabi ụzọ iri na asaa nke a n'ụzọ m agafe pụrụ m ụzọ ọsọ ị dutere nwunye ahụ pụọ n'ụzọ i were ezi ure gị a nọ na-esusu ọmarịcha nwatakịrị stenles dị ịtọ gị na-esusu ya ọnụ ị na-anụ uche eze ya gị gagba nkịtị aka bịa were ezi ahụ na-etite gị na-esusu gị gba nkịtị ọ dịka ọ na-atọ gị ụtọ ihe ahụ mere na-atọ gị ụtọ kwa saa anya gị na mmiri o ma agwa gị ugbu a site taa gawa n'iru achọghị m ka ị kelee nwoke a ọzọ ekelekwala ya na ihe m na-agwa gị Tobias nwaanyị awụ nwunye ọgaga madam gị nke ọhụrụ ngwa kelee ya nwa nnọọ etu ka nwa si kere gị mgbe ahụ anyị si na geeti gafeta ọsụgụ nwoke ele etu i mere madam nnọọ adị m mma karịa hụkwa ka ị bịara Chinet ngwa bịa ka anyị baa n'ime ụlọ dị gị o ịgagaghị zuo ike nweta onwe gị mmadụ alakwa anụ ka n'anya mama ọ gaghị arụkwa ala pụọ ezi elu onye nsị n'ụlọ ụka nwaanyị anyụkwa na nso ebe a na-anyụ mamịrị wee dutere ọga ochie ka ọ fụ nwa enetara ụzọ eyi na otule na-elekwasịrị otule ọ dịka ya eji otule egbu ọja otule dịkwana mma igbo ji egbu ọja mana onye ji etinye ọnụ na ya wee gbu ọja ka telawo ya mama dadi nụnụ mama nnukwu gị ihe na nwata nwaanyị so ha nọ na palọ kịta ya na nwata nwaanyị anọ na palọ na palọ Mama. Madam, Junior get food easy. Junior na ko me no ni la. Ma baka.
iwe dị ike si na n'ime ụlọ ahụ ị nọ gbadata ya sị m nnọọ mụ na Janet nnọọ. Mama anọkwanụ m na n'ime rum, anọ m na kichin na-esi nri. Ọ kịta ka ọ bịa gwa m na ịbịa. Ị nọ na kichin na-esi nri? Nri gịnị ka ị na-esi? Mama ya oloko. Juliana m esi m nnọọ, esighị m nnọọ. Achọghị m ịma, ọ gbasaghị m. Janet, bute akpa gị ka m ga gosi gị ebe gị na-adị gị ga na-arahụ. Di onye ije gosi ya n'ụlọ ka ọ ebe. Janet, Onye ka ọ bụkwa? ị na-ajụ onye ọhụụ? Janet anyị hụrụ osisi ga-amịtara m mkpụrụ. Janet wụ nwaanyị ga-amụtara m ụmụ nwoke ahụ m chọrọ. Ebe ọ bụ na esi na ịbụ nwaanyị a ga-ala m lụtara nwa m nwoke nwaanyị ọzọ. Hapụ Janet m aka o, emetụkwa Janet m aka. Ịmetụ ya ga akwụbi gị ọnụ. Ịbụ onye nwuo. Mama ị na-achọ hapụkwa akwụ nwaanyị. Mama hapụkwa nwa aka. Mama Janet buta. Nwa ọlọta. Onye ọmụ ga-akụ. Buta kwụsị gị mama aka. Metụ ya aka. Buta. Ị na-eji metụ ya. Ụfọdụ kpọrọ nwoke